ya na-azụ n'afịa ife dị mma ka anyị na-ayọ Chukwunu ife dị mma na-esibe Chukwu ife dị mma dị agwụ agwụ onye meli mma ka mma na-abịale ome mma na mayi ome njọ na njọ ya na ome mma na mayi ome njọ na njọ ya na yes sir ụmụ Igbo na-abịa m ọzọ Igbo na-abịa m ọzọ egwu ọma ka anyị ji wee bịa egwu nwa welu ugo onye ọma onye gwalụ ya mebe mma eze anyị m ya biko mebe mma ife dị mma dị agwụ agwụ enugo onye meli mma ka mma na-abịali n'elu ụwa onye mete mma ya na mma ya na nuo onye mete njọ ya na njọ ya na nke emetala obulu ya wee nara ụwa bụ afịa ka onye zuru ka obu ana egwu ya bụla okenye ọna egwu manụ ya na-ebu nwata ọna onye ọbụla wepụ aka na njọ na-ebute ngala amalụ ya bịa na abụ ọga na-azụ n'elu ụwa afọ ife dị mma na ife dị njọ nke onye disaidịla ọzụlụ naba nke onye disaidịla ọzụlụ ife dị mma ka anyị na-ayọ Chukwu nna ya ife dị mma na-esibe Chukwu ife dị mma dị agwụ agwụ onye meli mma ka mma na-abịale ome mma na mayi ome njọ na njọ ya na ewu ome mma na mma ya na ome njọ na njọ ya na yes sir na tupu kelu ụwa wee kesie ụwa owe ka Adam n'oyiyi nke ya owe mesie ke ibu fanabọ wee bili fanabọ na-ebi n'udo tupu wepụta n'ofu mbọsi owe dolu fa wee baghalịwa n'ogige idem fanabọ nwebe aṅụle mkpụrụ osisi dị mma n'ọdị n'ebe ahụ mkpụrụ osisi dị njọ n'ọdị n'ebe ahụ owe gosi ife nke fa ga-eliwe owe gosi ife nke fa ga-azọba ife ngwala unu kunu ga-eme ife nyela unu kunu ga-elio maka na ọ bụ ma ọ bụ na Chukwu nna owe mezie wee rapụ fa wee naba iwe dị n'ọbịa mụ dị n'ezefa babịaghọla ibu maka na Adam nọrọ nso osisi Chukwu si na fa ga-asọba ka ọ gwara ụfa jelibezie ife dị mma ka anyị na ya Chukwu
ife dị mma na-esibe chukwu ife dị mma dị agwụ agwụ onye meli mma ka mma na-abịale omemma na maghị omenjọ na njọ ya na imeta mmaga welu mma wee naba ụwa bụ onye dịsadị n'omebezi omemma na mma ya na omenjọ na njọ ya na imeta mmaga welu mma wee naba ụwa bụ onye dịsadị n'omebezi ya ụwa bụ onye dịsadị n'omebezi ya n'ofu mbọsị ya da m ejezi ọlụ wee nata o wee bụlụ n'ike gwulu ya gụnụ o wee bido wee chọba ife ọ ga-eli ụlọ osisi afụ chukwu si fatana ka ifu jelu wee ghọta o wee nye adama n'alụ wee tasịa ifu wee tapụ nke ya ụlọ osisi afụ chukwu si fatana kafatala anya fa na abọ wee mepe fa wee funu na fa gba n'ọtọnụ fa na abọ wee bido wee zoghelibe chukwu wee juda fa na abọ n'ụwa akpa ife dị njọ wee tiwa afụfụ wee sebe afụ wee bịa akpọmasị wee sebe afụ wee bịa unu afụgo ka ife dị njọ si bịa ịnapụ mmadụ ife ya n'ike anyụpụ wee sebe afụ wee bịa kidnapa wee sebe afụ wee bịa unu afụgo ka ife dị njọ si bịa mmadụ bido gwawa ọgwụ gwube ibe ya eze wee bido gwube ndị ọ na-achị ya ka anyị ji wee bido wee yọba chukwu ife dị mma ka anyị na-ayọ chukwu nna ya ife dị mma na-esibe chukwu ife dị mma dị agwụ agwụ onye meli mma ka mma na-abịale omemma na maghị omenjọ na njọ ya na imeta mmaga welu mma wee naba ụwa bụ onye dịsadị n'omebezi ya omemma na mma ya na omenjọ na njọ ya na imeta mmaga welu mma wee naba ụwa bụ onye dịsadị n'omebezi ya ụwa bụ onye dịsadị n'omebezi ya ejebe na Abuja mgbaba ndị na-emeli m ọgọ n'egwu ịma na-ele nnukwu ọra bụ odogwu na abụọ ịma boboski onye ọma ya mụlụ ịma na-ele nnukwu ọra na Amansi n'oge n'otu na Anambra ịma wee bido n'uwe dobe ịma wee bido wee jebe akwụkwọ ife ịma na-ede na penu wee kalịa weduli ịma jebe Kalaba ịma wee luo Cross River jebe akwụkwọ ebe afụkọ nọkwụsị a wee nata ịma wee dese wayeki na Kalaba ndị Abuja wee chọla ịma wee bịa ịma na fedulu na ịma wee jebezie o wee gụsịa University wee nata ịma wee jeze youth service wee nata o wee bido wee jebe afọ ga-azụba na ya ma lụrụ ọlụ oyibo unafugo nigosi wee mee ife dị mma ka anyị na-ayọ Chukwu ife dị mma na-esibe Chukwu ife dị mma dị agwụ agwụ onye meli mma ka mma na-abịale omemma na maghị omenjọ na njọ ya na imeta mmaga welu mma wee naba ụwa bụ
konye decide lo mebezi ome mana maya na mana maya na ome njana jaya na Omengana joyana imete maga welo mawe na ba uwa mungoje decide lo mebezi gọọmenti Abuja chọrọ ịma wee bịa Emmanuel Enukora n'ọjụlajụ mana onye chụpụ si na ọ ga-abụ eze emezie n'eze ka ọ ga-abụ ịma wee jebe Lagos wee kwudo onye ọcha ya na faya igwe akwụkwọ o wee dula ịma jebe obodo Germany ịma wee jebe obodo fa ụzọ ewe n'ọya mgbada atọ ịma wee bulu ike wee nata ịma wee bulu fọnichọ wee nata Abuja wee mepee nụ kọmpi n'aka ya Petro fọnichọ ka o jelu mepe ndị Igbo wee nwebe anwụlie unu mana oche niile eji ebi n'ụlọ bedi niile eji ebi n'ụlọ interior niile eji edozi ụlọ made in Germany ka ịma na-ele ego oyibo wee sobe ịma wee nwere ego oyibo Petro Luxury Plaza ịma ji bụlọ kasị akasị odogwu odogwu ji mala obodo aka anyị na-agba odogwu ịma wee bulu ike wee nata obodo wee nyebe elu ụmụ ogbenye aka ịma na-anata Disemba ụmụ ogbenye nwebe aṅụle obodo niile wee chie ya echichi ụgbọma kpọla Amansi ka echili ma ụgbọma kpọla obodo mụọ Petro fọnichọ na Abuja odogwuo ụgbọma kpọla obodo mụ Petro fọnichọ nwoke dị mma ụgbọma kpọla Amansi Petro fọnichọ na Abuja odogwuo odogwu ị na-enyela ogbenye aka odogwu maka nna agba ị na-enyela ụmụ ogbenye aka odogwu obodo m ụgbọma kpọla Amansi nwoke dị mma onye nwelu gị nwere odogwu na-abọ onye jụlụ gị jụlụ odogwu ndị yutu na-ekene gị ndị Igbo na-ekene gị onye chibele eze ga-abụ eze maka na eze na-esi na chi ụgbọma kpọrọ obodo m adịrọza ji mala anyị odogwu anyị iwe ji wee bili ụmụ nọ n'Igbo ji bilie keneli m ndị oyi gị Chief Obinna nwe iyi egwu Chairman Cubana Group Obide mmili ka isi eje Obi Cubana odogwu oyi mabatu na dị mma oji moto eme ọgọ cheta nwa welu ga ezigbo oyi gị
ga-ebutela anyị mmanya dị mma odogwu bitas dị mma mgbe m ji ṅụba mmanya odogwu konu m ji bido wee cheke Kenachi Pascal Okechukwu Gubanachi Priest bụ nwa ka nwa ọ bụrụ na mkpatago dị ofele onye ọbụla akpata nke ya ọ bụ ịmasị m uke n'elu ya nụ ndị Petro Furniture n'ụwa niile na fansi ya niile n'ofu n'ofu ndị na-ebute ọganiru ụgbọ magbala obodo m Petro Furniture nwoke dị mma o ji moto eme ọgọ Petro Furniture na Abuja onye ọma ụgbọ magbala masị ka mụ na-agba ụgwọ nwa cheta nwa nwere ugo n'egwu onye nwelu gị nwere odogwu Petro Furniture na Abuja onye ọma maka anyị na-agba odogwu ndị Igbo ji bili ife dị mma ka anyị na-ayọ Chukwu nna ya ife dị mma na-esibe Chukwu ife dị mma dị agụ agụ onye meli mma ka mma na-abịale omemma na maghị omenjọ na njọ ya na n'omenjọ na njọ ya na imete mmaga welu mma wee naba ụwa bụ nke onye dịsadị n'omebezi ya omemma na mma ya na omenjọ na njọ ya na omenjọ na njọ ya na imete mmaga welu mma wee naba ụwa bụ nke onye dịsadị n'omebezi ya omemma na mma ya na